akwụkwọ ọpụpụ isi nkiri 23. Gị eburula akụkọ efu, esola onye na-emebi iwu tinye aka gị ịbụ onye àmà nke ihe ike. Esola ọtụtụ mmadụ n'azụ baa n'ihe ọjọọ dị iche iche. Agbakwala àmà banyere ise okwu ka ị wee wezuga onwe gị iso ọtụtụ mmadụ n'azụ iwezuga ikpe. Asọpụrụkwala onye na-enweghị ike n'ise okwu ya. Mgbe ị zutere ehi onye iro gị ma ọ bụ ịnyịnya ibu ya ka ọ na-akpafu, ị ghaghị ime ka ọ laghachikwuru ya. Mgbe ị hụrụ ịnyịnya ibu nke onye na-akpọgasị ka ibu ya na-anyịgbu ya, ma ị na-achọ ịghara ịtọpụrụ ya ibu ahụ, ị ghaghị inyere ya aka ịtọpụ ya. Ewezugala ikpe nke ogbenye gị n'ise okwu ya. Ị ga-anọpụrụ okwu ụgha n'ebe dị anya. Egbukwala onye ikpe na-amaghị na onye ezi omume, n'ihi na adịghị m agụ onye na-emebi iwu na onye ezi omume. Anarakwala ihe iri ngọrị, n'ihi na ihe iri ngọrị na-eme ka ndị na-ahụ ụzọ kpuo isi. Ọ na-emekwa ka okwu ndị ezi omume gbagọọ agbagọ. Emegbukwala ọbịa, n'ihi na unu onwe unu amawo mkpụrụ obi nke ọbịa, n'ihi na ọbịa ka unu bụrị n'ala Ijipt. Afọ 6 ka ị ga-agha mkpụrụ n'ala gị, chịkọtakwa ihe omume ya. Ma n'afọ nke 7 ị ga-ahapụ ya, mee ka ọ tọgbọrọ n'efu, ka ndị ogbenye nke ndị gị wee rie ihe. Anụ ọhịa ga-erikwa ihe ha rifọrọ. Otu a ka ị ga-emekwa ubi vaịnị gị, mekwa ubi oliv gị. Ụbọchị 6 ka ị ga-arụ ọrụ gị, ma n'ụbọchị nke 7 ị ga-akwụsị n'ọrụ, ka ehi gị na ịnyịnya ibu gị wee zuru ike. Ọzọ, nwa nke ohu gị nwaanyị na ọbịa wee tụrụ ndụ. Ma n'ihe niile m siworo unu lezie n'anya, unu ehụtakwala aha chi ọbụla ọzọ, ka a gharakwa ịnụ ya n'ọnụ gị. Ugboro 3 ka ị ga-emere m emume n'afọ. Ị ga-edebe emume achịcha ekoghị eko ụbọchị 7 ka ị ga-eri achịcha ekoghị eko dịka m nyere gị n'iwu. Na mgbe akara aka n'ọnwa Ebib, n'ihi na ọ bụ n'ime ya ka ị siri n'Ijipt pụta. Ma ọ dịghị onye a ga-ahụ n'ihu m ka ọ gbaa aka. Ị ga-edebekwa emume nke owuwe ihe ubi, bụ nke mkpụrụ mbụ nke ị lụtara n'ọrụ, nke ị na-agha n'ubi, na emume nke nchịkọta ihe n'ọgwụgwụ afọ, mgbe ị si n'ubi chịkọta ihe niile ị lụtara n'ọrụ. Ugboro 3 n'afọ ka a ga-ahụ ndị ikom gị niile n'ihu onye nwe unu, bụ Jehova. Achụla ọbara nke àjà m n'elu achịcha koro eko. Abụba nke emume m agaghị adịgidekwa kwa abalị niile ruo ụtụtụ. Ihe mbụ nke mkpụrụ mbụ niile nke ala ubi gị ka ị ga-ewebata n'ụlọ Jehova, bụ Chineke gị. Esila nwa ewu n'ime mmiri ara nke nne ya. Lee, mụ onwe m na-eziga mmụọ ozi n'ihu gị idebe gị n'ụzọ, na ime ka ị bata n'ebe ahụ m doziworo. Lezie anya n'ihu ya, geekwa ntị n'olu ya, ịnụpụla isi n'okpuru ya, n'ihi na ọ gaghị agbaghara njehie unu, n'ihi na aha m dị n'ime ya. N'ihi na ma ọ bụrụ na ị gee ntị n'olu ya n'ezie, wee mee ihe niile nke m na-ekwu, m ga-abụkwara ndị iro gị onye iro, kpagbukwa ndị na-akpagbu gị. N'ihi na mmụọ ozi m ga na-eje n'ihu gị, mee ka ị bịakwute ndị Amọrait, na ndị Het, na ndị Perizait, na ndị Kenan, na ndị Hivait, na ndị Jebus. M ga-ezopụkwa ha n'ụwa. Akpala isi ala nye chi niile ha, emekwala dịka omume niile ha si dị, kama ị ga-akwadasị ha, tipịasịkwa ogidi niile ha. Ma unu ga-efe Jehova bụ Chineke unu. Ọ ga-agọzikwa nri gị na mmiri gị. M ga-ewezugakwa ọrịa n'etiti gị. Ọ gaghị adị nwaanyị na-emebi ime maọbụ nwaanyị aga n'ala gị. M ga-emezu ọnụọgụgụ ụbọchị gị. Oke ụjọ m ka m ga-eziga n'ihu gị, chụsaa ha, bụ ndị ahụ niile ị ga-abịakwute ha. Ma m ga-enyekwa gị ọrụ ndị iro gị niile. M ga-ezigakwa ebu n'ihu gị. Ha ga-achụpụ ndị Hivait, na ndị Kenan, na ndị Het n'ihu gị. M gaghị achụpụ ha n'ihu gị n'otu afọ, ka ala wee ghara ịghọ ihe tọgbọrọ n'efu, anụ ọhịa wee baa ụba megide gị. Nwantị ka m ga-achụpụ ha n'ihu gị, ruo mgbe ị ga-ama ọmụmụ wee keta ala ahụ. M ga-etinyekwa oke ala gị site n'oke osimiri uhie wee ruo oke osimiri ndị Filistia, sitekwa n'ọzara ruo osimiri Yufretes. N'ihi na m ga-ewere ndị bi n'ala ahụ nye n'aka unu. Ị ga-achụpụkwa ha n'ihu gị.
gị na ha agbala ndụ, gị na chi ha agbakwala ndụ, gị na ha agbala ndụ, gị na chi ha agbakwala ndụ. Ha agaghị ebi n'ala gị ka ha wee ghara ime ka imehie megide m, n'ihi na ọ bụrụ na i fee chi ha, ọ ghaghị ịbụrụ gị ọnya.